Madonna, I did down one is. I know that. I have to what. Let's make a film. About my hand. Man, after a while, Papa. What can I will that? Or did you not party? You are cousin. How can I now come with? Now, look at us, I'm winning freedoms. I live. I live. No, why? When I got them with that side, hey, got hit us on your donor, and you're some whopper. Okay, name a Daniel Motion. Catch you like a gap walk. Okay, let's say when you're club. Can I know? Come on, I leg and I love you, but complain on that. Okay. You want some book na room walking. They lose in water. I will get a minute. How do you walk? What was she didn't know to see you, woman? What I can allow, I got you that and what I'm on me. Not dear you, snake a boy. No, as I'm looking. No, dear. I will grab my gun, go down, not in my. No need to be seen. I thought. I'm a mean. It's my dog. And they have him pocket the naga. Then in our pocket light him. Say game. Mamma Packard. I'm names. On names. Our faculty. When I hear one. Get out of a jet. Ligana go home faculty. And then okay go. Woman. Faculty for Gogan. Target him. Target him. I want your baby. I feel it's here. Oh, Mela arrive. And a member upgrade, and their lip, they did downgraded. I know. Let me have them downgraded. I can be boosted. I got so a bullet, a boo. I'm a so bright hair. Who's on donation hair? Zok and the Jakarta. Jakarta, what do you want Indonesia? I like it on. I'm a look Jakarta, Joke, Indonesia. Unzo, Ishindo, Malaysia, Zok and America. Ishi. I'm a Kakembo. Cabo! Hey! Baby, can cut boss, can cut boss, me pay, we powder on hunger, the mamma 4 powder, or the mac 4, 100 for you, the mac for it, you pass. I need to go bleaching. I'm out to back that bleaching. I'm sure to repent. Oh, mamma. Hey, keep as our no. I'm out to G wagon. Nzo charge you wagon. What do they do? You make a cambridge. It's a Tom Summon and man. Madam, no, you both are cracked, but we're poking have to get me and money about blue. I won't let him go. Ellie be elegant kewo lily. Ellie elegant kewo lily. Such a mean with a faculty. Your faculty go. You'll give for 3. Above the hack, I'm gonna put him in the ocean. What good you can eat, he can make a nama, Rudy Cabrandon, and the wagon, dear Lotto. I would don't know, Trotocobana, quiet, it was a gum. Give up at the hip here, it got you got to the head. It got some of your head. It got some 1 week. It got some a line here. It got the trailer. Cow Bugno. It focaless. Me. Has to look at that mod. It's a Tommy. Non get young, my mom near young, Nonga. You didn't inquire near brainless aboard. Fetch me with my own brain box. I beg the brainless. How brain boss. Boss go Bawala. Boss go Bawala and brag the guy who she wore brain aki. I only cook investment, Glen Cocknack rubbish. Oh, my she bego, who can't know. Nana Babedakon. Yakurana would have do used to Hanabakon, Hanakan, Maludi Maludi, Hanakan, Anulu. Nana, as a Shantashimo, and a Bocalalu. Get a man, no, get on over the Kawahut.
Gị bara n'ụlọ gị biri n'ụlọ. Mmadụ niile mere na onye ọbụla ga-alịta. Uche m agaghị ngụ a. Iwere. Ị ga na-ekwu okwu investment. Let us invest into something. Ụta m ihe m na-echeta sayensị ị ga-echeta ụsa. Ụta anyị Baịbụl ego ahụ ka zụọ bọs. Ụta emelachị na keke na Owerri. Mela nka mela imo. Ọ wụ bọs. Bọs anyị gịdịkwa na-azụ ndị ka ekpọ kọnsa na adịka brid. Anyị zụ ndị adịtụ nwa ebelebe. Nna anya gụnwa na-ewu kọndọktọ. Eso. Na-eti ala. Mụnwa jikwe nna dị ọda windo ebe draiva na-ala. Na-etikwe mgbidi. Na-eti isiwe ka ụlọ ebe. Anyị ga na-ele ode na-agbari nọ. Mgbe chi na-ejiri anyị gbajuola aka. Mgbe anyị na-agbụ n'ihe dịka ntụ ihe. Anyị gbapụtara ihe. Gbapụtara ihe. Tupu gbara ihe agbakwa ha ka katapọt. Gị anya m na-agba kọndọktọ. Otu na m rụ. Lekwara m anya. Ewu onye. Ele otu isi gị otu ihe. Eso otu m rụ. Ele otu ihe. Nwa nwaanyị rụ ka m gbaga kọndọktọ biko kọta ihe ọzọ. Nka m gata anya ngwa nka m nya anya ma gbaa kọndọktọ. M si na ahụhụ m bega na ahụhụ. Nka m nya anya gbaa kọndọktọ. Imo. Paula mere. Mọdụ na ihe ọzọ ịsọ ka eme. Chiri. Ọwụnụ. Maki. Mọchari. Ebe. Machari. Ọnwa akarịala. Anyị ga-apụ. Kotu ime obodo na-emepe emepe. Kasịrị ala. Anyị sịrị ala. Anyị hụrụ mọchari. Zụrụ otu moto. Zụrụ otu ambulance. Dawa ya mgbe. Dee ya. Imo Magi Mortuary Transport. Ọhịa ga-ebe na moto. Then mortuary anyị gara oge ibu aha m. A ga-ede echifu Imo Mortuary. Hapụ aha maka aha ga-agada atọ ụtọ. Eti ya ma gị harị ka ọwụ nga ihe ụtọ nọ. Maka ịma mortuary wụ ihe ọnwụ ọ dị ihe ụtọ. Ọ bụ ihe harị. A ga-ede sọsọ chifu Imo Mortuary Investment. Then na moto zi enwere ike tinye aha gị ebe under. Chief Imo Mortuary Investment. Akwụkwọ ya kwa a ga-ede aha edekọta aha m na-aga n'akwụkwọ a ga-eji ara ya. Property akwụkwọ. Ma moto ya ekwenu ga-ebu aha gị. Thank you. Kwuelu abịa ụka ọda. Anyị hụ ihe anyị ga-eme. Otu ndị mmadụ na-eso anwụ ụgba. Otu ozi. Mgbe anyị na-eche ma ndị ga-eme nne na nna ha nwa ha atọjọ ya ndị machara. Anyị ga n'ime ọjọọ. Gaa ndị cattle health center. Onye na-akpọ ha? Ndị Fulani. Ndị Fulani mbụṅụ. Ndị Fulani cattle. Anyị ga ha na-egbu ụtọ. Ebe a na-egbuchi ndị mmadụ isi. Anyị bụrụ. Anyị na-ebokara Anyị ha tali. Ebe! Maka Chukwu, mụ ya mere na. Hey, education na-eme n'anyị ihe. Ọ na-atọgbu onwe ma asọ na anyị gara skuul. Anyị nọgwa aga ụlọ ọgwụ. Anyị zụrụ ala anyị ụlọ ọgwụ ebe. Ọrụ ọmọcharị. Ọzọrọzi ala empty rụọ cemetery maka ndị na-enweghị ụlọ nga aga ụlọ ọgwụ. Anyị gwogwo echekwaba ya Anyị chekwaba ya na elikwe ya n'alaka ego niile nwoke anyị. Anyị bara. Melodia. Isi ga-akwụkwọ n'okpere dị na foto oke m ka mma mma. Ihe agba na aka eji ele emume okorobịa dị mma ya ka m na-ebuchite ọrịa na-akpọchi ọrịa ndị mmadụ na-akpọchi. Kedu gị ime ha ọnụ ka onye ndị ebutegoro ozu? Mmadụ ihe na-akọ agwa nga na ahụ ma atọ ọgbajie. My sense be very very sensibility. Nwa awala doctors is. Ebe a maka. Ụjọ nọkwa na posta anyị mara mma. Ihe ndị edejisekwara ya mara mma ma ụjọ tụrụ akwa m. Ihe ụjọ na-atụrụ gị na m wepụtachara atụmatụ wepụta aha ụlọ ọgwụ Doctor and Doctoress Doctor and Doctoress Emotional Memorial Hospital and Maternity.
then moto anyị ụkwanụ life at honest risk. Ihe niile ndị a o wee atụmatụ m tụrụ atụ, ị kwesịrị ịdị happiness. Ịma na otu anyị bidoro ụlọ ọgwụ ajụkwana anyị ajụjụ ele otu anyị ga-eje edisendị onwe anyị n'English. Ebe a gbatụrụla echeridukwa m ebe aga na-amụ aka ekpe n'aka dị bekee ahụ dị ha na-egbu mma na isi wee gị ya n'ime ma onye na-aṅa ka na mmiri rigo enwe n'ime bekee ke ha wee ga-agụrịrị ya ma gị na-ama ị ga-agụ ịmadị ya na ịmadị mana enweghị ihe nọ na ya bekee ha niile kamgbe m gbara wụrụ mmadụ na-agbaga ụlọ ọgwụ bekee ha ada karịa pathology. Thank you. Pathology, biology. Photosynthesis. Osmosis. Osmosis. Metamorphosis. Thank you. Staphylococcus. Staphylococcus aureus. Ya ka na-erige n'ime. Ma ịgwado ya na-eru jege na. Oh, ya Staphylococcus aureus. Kwa enwe dị ihe ọwụ ajọ anyị isi elu dị dọkịta m. For instances, mpụta ụgbọ guzoro onye fire service ndị interrogate abịa guzoro otu kwụrụ sị gị who are you? What doctor are you? M lewe n'onwe m lecha sị ihe m wee disease doctor. Wasn't we? We does. Onye na-agwọ disease ụmụ ruru ọrịa sị enwedị ụdị ọrịa ọtụ ezi anyị iji expansion ọya into the normal way sị anyị enwedị ọrịa anyị na-ada agwọ ma ekpenta ma ibi ma anya ọkụ ma ogbuo ọrịa ọbụla pụtara ụwa ma mgbawa na ọkịrị mgbawa isi gụsịwa ha ọ nọ n'ala aha egbe ma mgbapịa akpịrị dịka emere nwunye gị mgbe igbu ya ihe niile ndụ ọhịa anyị na-enwechichi ọhịa mere esemọsụ hapụdala ụka achere mpagụkwanụ nga mgbapịa akpịrị gara igbu nwunye m nwaanyị achere mpagụkwanụ ịkpọda achere Ostaika mana mma eziokwu ụlọ ọgwụ anyị ji macha mma anyị bido otu ụwa gị nnọọ gwọgbuo asị m gwọgbuo anyị bido otu a gwọrịa gị ya nwee divine healing. Divine healing ọ ga-enwekwa n'ụwa na anyị nyere ya divine touch ya nwe aka nsọ anyị emechazie divine touch mgbe ọ ga-alazi anyị presizie ya forward ya gawazie pressing forward mgbe ọ na-press forward ya larizie ha akpọ ya nka ya kwụrụ ka edi kwụrụzie ya bịa wụrụzie rich rock ya nkume dị ike ya wụ rich rock from rich rock na ya migration into global update ya wụ ya kwụrụ dekwe ya nọzie na gracia ya wụ global update gwa ka ọ ga-akwụsị walile na-ahụ ya machi agba ya n'anwụ ịwọ niile hụ adị ị ga-eji ike dị ke afọ maka nnọ maka onye ntọ. Sista Maggie na Chief Imo anya adịghị achọ okwu. Sista Maggie na Chief Imo anya bụkwa nwanne. Anya adịghị achọ okwu. Anya adịkwa ezu ori. Anyị nakwa agwọ ọrịa maka ndị chọrọ ọgwụgwọ nsọ. Gịtụ anya okwu yi nweta onwe gị na mọchari. Ụlọ ọgwụ gị ọ dị mma bedo ọnwụ na-ebe saketi gị na mmiri mgbe ọ bụla bata ka ị weta ya n'ụlọ ọrụ anyị enye gị laịsensị Exactly, that is how oto kwesịrị ịdị. Like I rightly spoke inside nya dịka m shiri kwu na mbụ mgbe anyị nọ n'ime certificate anyị inweta eshiri buru ihe na high sea I dograduate internship sink oye ome ha na arrive into Nigeria I sink pụta ya with a hospital equipped I zikoshiri from US ebe ahụ ka anyị nọ mee practical certificate anyị awụdị tọkọ machi as soon as the ship
capsize. Ya we are sinko. Eh. N'ime Nigeria. N'ime Nigeria. I Anyị ga aka. Pull out our certificate. pull over. I pull lawyer out. I launch into your table of confusion. Ebe ị ga na agbadi. Nsogbu what dokwu nna ya. I own everything. Nsogbu ano. I be able to say some bubble na certificate na abata bi. Nsogbu ano I check. Bubble batara. I mana ha ga-eme. Mana anyị nwere ike na-emetụ practice ntị. Enwere ka practice na aka. Mba, ị ga-eju ndị mmadụ egwu. Anyị agada practice. Ihe akwa na enyemaka anyị jọsiri m onwe anyị volont. Anyị mere onwe anyị volont ịbịanyere ndị maka ọnwụ karịrị. The more we delay is the more ndị mmadụ na-anwụsị. Nsogbu ano. Enwere ka arụtụ. Enwere ka arụtụ. Until I hụ na unu kwesịrị ịrụ ọrụ. Nsogbu ano. Ma obodo one I ga-eche until the ships aka capsize the tissue. mochari anyị kwa na ebute ozu sa ihe anabata. Anụ na ewele ị ga-eme na ọ ga-esi person na ihe ke sabe gị ga-abata echeke jo gwa ya bata ozugbo ka ịkpa anyị weta ya ka ibido ọrụ ozugbo so mgbe ọ bụ a ga-eche mgbe ọ bụ ịbịa gwa isi ọbịa ga ibite oge One farewell. Farewell. na ndị ọsọ dọkịta na dọkịta na-amaghị ha mere ele capsiding certificate capsiding ka no I will keep our eyes on them. just in I don't understand. Doctor from US so get down na to capside but the point is that when anything that get more until I have the certificate before he show ebe otu ha nwere ike ịsa anyị bụ anyị agwa ndị na-egbu ozu anyị gburu ozu ala for 15 years anyị tara ahụhụ n'ọnụ na 15 years Anya, na hụtụrụ ndị na-achọ m. Abịara enwetara m ozi na asị some men na-achọ m. Some men. Doctor, good morning. No, good morning. I will not say doctor. Doctor, good morning. Pamela nwanne m nwoke na-achọ gị. Ọ bụ anyị nwanne ndị na-achọ gị. Ụlọ women. Anyị women. Ndị okpuru ede. Biko, iwe kwule gị. Anyị nụrụ n'ụlọ kọbatara ibe ọhụrụ. Anyị asị ka Ya nwaanyị rentịrị. Anyị ọsọ unu rentịrị ebe ahụ. So, anyị enweghị obi na unu ga-achọ ndị ọrụ. Especially ndị na-arụ na mochari maka na ọrụ mochari ahụ anyị arụọla ya for over 15 years. Anyị arụọla na mochari for 15 years. So n'ọrụ anyị wụ expert ndị expertres abịa na gburugburu ndị obodo anyị niile anyị kacha ebu ozu ọmụla nwanne nwoke anyị kacha ebu ozu jụkwa maka anyị nke a akpụ nkụ mụ ọkwa na ọsụkwụ isi na-arụ ọrụ a afọ 15 ya wụ na-ebuola ozu afọ 15 na-awụdokwa age unu. Okay, now how old were we then and how old were we now? Ya bụrụ maka m amụ nwa na-eto eto anyị ga-etobe eto but nwunye m nwoke na ọsụkwụ ọ na-agba m sọ ọ ga-eto eto dị ya nshagbu kamgbe m mara amata ya ngọ ha ka ọha enwedị ihe ọ na-echenji ngọ ha ka ọha so alewe ya ma ọ ga-eto unu bụ ozu ka m gwazie gị nke wee eziokwu before 15 years ahụ ebuwele m ozu eburu m Awolowo amburu Abacha ozu Abacha ọ mburu ya amburu m Nnamdi Azikiwe ya na duwa ọkwa nke bụrụ nshesha Usman Dan Fodio amburu ozu ya nke nwụchapụrụ sheshi na nke be ka anyị na Ojukwu ọ mburu ya nụnụ ilezi anya ọfụma ị ga-ahụ onye ahụ bụ ụzọ ahụ mbụrụ ya gbara ala
Akpa. Always oh buru okay, I'm going to come back. I'm going to come back. Buru ya. So nga no na usin yun nga la yire bio mbata mbata because ani wo expatriate no na aw ya no Nebozu gubu awolowo bo Usman Dan Fodio gị na-ebuje ozu chai a ga-ebughị n'ozu otu osila dị second m is not within, he is without. Ya wa gara outside work onye gakwara n'ile wo His Royal Highness Buhari. Buhari unu pashi tugbu onwe m nna anyị unu ma achị atọ. My second went to treat Buhari. Okay. So ya wụrụ ya ọ bata anyị tụle qualify unu. Anyị tụle qualify unu anyị mara ma anyị ga-anabata unu ọkwa na ga-agharịpụ unu. That means I love why I did it here, but Well, by and by, it's either you lunge in or you lunge out. But if you want to lunge in, you lunge in through the mortuary angle. sometimes I allow one. But manantiki ke onilani nyani na ono ka unkan. No rivalry. Antara. La. Doctor, La. thank you. La nudo. Ike biara m hụnụ. Nọ m ga-etige men, agbatije, etu men. Bịala a ga-awa otu ushi. Ọdụkwụ. Nna anyị bụ ngwa ma aka ka anyị pụọ gị isi anyị. Okwu abụọ na-egbu ọ na-enye m nsogbu. Aga m ebilite elu oche a. Isi gị na-ebulili na ọ ga nga. Ọ na-enyecha m nsogbu. Ele otu o si eme gị? Dọkịta, otu ehumugbo enweghị m onwe m. Ọ dị ka a na-akpọwa nkụ n'isi m. Ọ na-ata kapi isi ụtụtụ ruo n'abalị. O mere ma ọ ga-abụ ana m ahụzi ụzọ. Ụkwụ m niile na-egbu m mgbu. Dọkịta, biko leenụ m ahụ bụ ọnụ m ka m lawa biko. Mpa ka anyị si ghọta n'ihe i kwuru. Eso ọ na-eme gị n'isi. Ya na-ada kapi na-anọgo chi ga-ebukwele ehemachi. Ihe ahụ pụtara wụsọ kapịm ahụ na-akụ gị n'isi. Ọ pụtara sọ ọbara anọghị na ha erudu m n'isi, ọbara agwụla gị n'isi. Ọhịa kpatara o ji ada kapịm day in day out. Otu ọbara jiri bịa gwụ gị n'isi ebe niile eme efufuroro nkapị abịazie lụọ njia lima n'ime gaa biri. Ọya ihe a na-ada kapịm. So ya bịa wụrụ ya ada ote m siri hụ ya ụda asị ndị butere gị ihe ebutere gị for 2 minutes lekwa ara machi ma ebe ọ gwụrụ agwụ ọbara agwụla kpam ebe isi dị opiotus na-ebusacha ọbara n'ime a. Enwere ihe ndị bekee na-akpọ opiotus. Imewe ihe nọ n'akụkụ mpakala mkpụrụ obi ebe azụ obi. Enwere otu mmadụ nwere obi anọ ya wee otu obi then otu nọ nga nke nọ n'azụ uwe obi akpọ ka na-akpọ ya ndị ọkụ ewe obi akpọ ka ya na-ebusacha ọbara n'ime ahụ mmadụ. Isi njin na-ebusacha ọbara obi akpọ ga aha akpọla mkpọkịrị.
ihe mere nkapịa tiwe ebe ọ ga-aba aga ya aba aga ndị agba ya nkịtị ma ọchịchịra ma iji mbe ma aṅa asha ma okpurokpuru isi ha niile ha kwokpojuo nga ahụ ihe ị ga-anụ wọwụ kapịam jikpọm kwopịam ihe niile ya na-adakwulu gwomgwom ya na-eme ya dị ka a na-epewa nkụ dị epewa otu obi akpọga ahụ and otem siri hụ ya within 2 or 2 minutes a sị bịa dị nga within 2 minutes maka chukwu lekwe gị ka ịtọtọga ahịhịa n'ime ahịa ara agbapụgo gị gbụrụ ọtọ ba ga wo afọ ụmụaka ma wori ekwe ma ọwọm eke ọgwa ma ọwa isu njaba eke isu ma nkwụ isu gị na oke gbụrụ ọtọ adị ma ara oke na-eme ụtọ n'anyị ara gị ga-adị so hilimious a ga-etigre gị ọbara a ga-etire gị ọbara mainly ọbara ga-concentrate n'isi gị etire gị ọbara ị ga-aṅụ ihe dịka ị ga-aṅụ 7 pel of blood mana ị ga-aṅụzi 24 mana anyị ga-amalite with 7 pel 7 pel wekwa na otu pel wụọ 48,000 naira so kpọwa ụmụ gị kpọwa ebe ọbụla ha na ihe a ga-ere resịrị shụwa maka ị ga-aṅụ gị ya na ọṅụrịa ya injection kwa oke ihe a ga-agba gị ọwụọ kọpịatum injection ya bụ ihe na-akọpịa nkọpịa otu o si aka gị kọpịa kpom a ga-eto kọpịa kpom injection ka ya daa kpom ọnwa egbuo ya gị nwere onwe gị so kpọwa dọkịta biko m chọrọ iyi ogene ego ọwụla e kwuru nwa m nwoke ga-abịa bịa kwụọ gị ya ịnụga oge ọnwụ merube orube achọghịkwanụ m ịnwe ugbo biko gbalịa chọọ otu ị ga-esi mee m ka mgbake mkpasi ọnwa agụgụ ha adịghị ịchọbeghị nwụ otu na ị nọ ugbu a ị na-afọ ole ka ị nọ eruola m ọgụ afọ na abụọ ihe ndọcha na abụọ 72 ka ị gbagochirana na-etu ndụ ịchọbedị ịnwụ ịchọ ka a ga-amụ onwe gị ọzọ tata next person Ignatius Nwahiri dọkịta so dị n'ụdị n'ụdị dọkịta dị n'ụdị n'ụdị ndị dọkịta dị n'ụdị n'ụdị dọkịta dị n'ụdị n'ụdị dọkịta dị n'ụdị n'ụdị dọkịta dị n'ụdị n'ụdị enwere nke Igbo nwekwe nke oyibo dọkịta dị n'ụdị n'ụdị anyị bụ Igbo medo anyị gara akwụkwọ n'ala bekee gụsị akwụkwọ ndọcha enye anyị asambodo kama ọ nọ n'ụgbọ mmiri nwa obere oge ọ ga-abata mana tupu o abata tupu o jesi abata oge bụrụ ya ha ga-aga nwoke chere kume breathe in kutue na-apị gị na-eku kutue ihe a nọ n'ala pịrị ọgụ na-agbatu ezi rịkwasịra ka enwe ike pe ha ya awa pepe ndị nsọ jiji m aka ebe nna aka gị na-eti melalụ mgba ọ gbatu ule ọ nọ na 450 apụọla 38 ọ dịghakwa ọgbatụkwa agbatụ olu ha ụla
BP ga-agbatule 40 ọ nọ 340 ọ nọ na 40 Igbo ọwụ mgbe anyị gwachiri ihe BP ya bịa rise ụgbakọ otu 40 400 nsị ma pịra ya ọhịa m na na-apị onye dọ ịgakwara n'otu mbele mmanya igbo isu aka m ọ ga BP ebe ka ugbu a ọ rise ọla ọwụ dịso BP gị elu ghara gba ka rise BP marịala Mati onwe gị ka starting of the cat. Dog! Ịgba mkpọju soyi. Let me see BP gị wụnụ. 450. Naanị. Demo 1,250. Ya wee emergency. Nwa lekwa mkpọju se m oyi. Dog fọm ihe fọrọ ibe mbe m. Eso? Ị ga-afọrọ ere nakwa ekwe na-afọ bi. Ndị mmụọ fọrọ ịgwa ahụ idiot.